Ọkọgalite. Enwere ozi mpamzi na unu zie m. Simatọgaba. Ya ndị mmụọ m onye ọrụ. Aka m na-achọ gị mere ka o si na gị zie m isi na m. Gwe ga-emeli ugbu a. Mana echi aka m eme ihe. Akasị ebe anyị na-aga pụtara ebije pụtara mmanwụ onye oke onye